Cheesy boy. Yeah, Cheesy boy, I see you. Thank you so much for joining. Let's go with likes. Let's go. High Spirit, I see you. Ukara for Sandra Dalo. Ukara is my top fan. Yuan Kane, my top fan. Set Chairs, top fan. I see you. Chimeze Dalo. All right. Kehem gemena kambugoten dem madelu na. Anebugoten madelu here because atron kind of good discussion now. Most women in on a buying at 50-50. And at 50-50. Do you think that na 50-50 the necessary? Na buying in our own region, wo Nigeria, wo Igbo land. A lot of women na 50-50. Do you think it's not very important? Do you think it's not necessary? Now, get on to your fuma. I'm some women and they appreciate honor the hand in the state. For you know, it's not easy. But they go no bodo Igbo. For you know, it's not in fair. Ijo bodo Igbo burego. Or deep and easy. Those lucky ones who went a professional course. You cannot compare them with you. None are buying any mega business. You can't compare her. Lie. You can never. Somehow a full-grown woman gapota. Give him that nail or laddie. Ga what about your husband? Oku 50-50. Get your for that now. 50-50 no bodo ibo when a condition OG3 like that. A woman no bodo ibo yela dia they make 50-50 when a reason. Oh, when a reason. Oh, my one you learn on a buying with a long on ike 24 hours. Oh, my one you le no na buying go to la school with on hana. Then epota nwoke bia kwa ugwu ishigi dika nwa afọ Igbo ewo ye gwawa the man 50-50 gbagagara 50-50 gbagagara. It's only a woman not abroad may not understand that na yela dia kwesi no into 50-50 no bodo Igbo due to Guinea. Things are not difficult in order for her to things are difficult for her to assist the man. The man aka. Now, I was holding a live stream the other time. A lady came up and she said that no need re. Now, yela dia kwesine me kon here 50-50. Ni heni na wo kwa ego. That na ya nwa na aga ihe owulo na aga. O kwesiri oga ya abata. Di ya ga aju ebe ka okara. At her convenience, ogacha ihe ọ na-aga nwe peace ije ogara. Ya bata. Na di ya no nwe ya ga apụkwanụ no more than ihe a lọta ije abalị ya nwa aga kwa aji ya no ya mere 50-50 onye ọbụla enwe freedom nwee rest of mind mgbe eme ya ka ọ mara na ihe ahụ awụ ihe a na-akpọ 50-50
Gwa nwaanyị ole na-enyere di ya aka na be anyị. Had a few. Had a few. Had a few. Ịpụta na ile anya ka ụbọchị si dị. Taa wụ Saturday. A man ga-apụ ga ịkpata ihe mmadụ na-eri. Ọ kpatacha ihe mmadụ na-eri, out of savings ndị ọ na-enwe, ọ ga-eme keep that savings till ya egwu ya akwụ ụgwọ ụlọ, kwụọ school fees ụmụazị. But n'obodo oyibo is not like that. Ndị a na-akwụ ụgwọ monthly. They pay monthly. Ha na-akwụ ụgwọ monthly na abroad. Phone a na-use ha na-akwụ ụgwọ ya. Based on insurance, they pay from their salary. Ọkụ a na-amụ amụ ha na-akwụ ụgwọ ya. Mmiri ha na-aṅụ aṅụ ha na-akwụ ụgwọ ya. Then ịdị opportunity gị nọrọ n'obodo ị na-akwụ ụgwọ mmiri, ịgbapụ ha na mmiri wee gbapụ ole o. If you don't dig borehole, you don't dig am. Ọ wụọla your own, so fe ga-azụta leaf sumo. Onweghị dị ka ị na-akwụ ụgwọ borehole gbaga n'ụlọ gị. Ịrụ ụlọ, rụcha ụlọ. Onweghị dị ka na enwere ego a na-anara gị. Gwa m oke n'ọrụ gị ga-eji batazie. Nwoke nọrọ gị na-ekwute okwu 50-50 n'ebe emanụ kwụrụ ụgwọ isi gị nọ. And ị nọ ala Igbo. Ị na-achọ ịma aka with ndị n'obodo oyibo. It's not right. Ọ dị